A B C D F G Wheelie Wee E G Keely Wheelie Me Ni O P R C Sh T U O V Wheezy O P R C Sh T U O V Wheezy. Mkpụrụ edemede Igbo dịka edere Igbo alphabet ka anyị gaa n'ihu n'ịma ha. A B C D E F G B H G H I J K B Q L M N Ñ Nwe Y O P R C Sh T U O V W Z. A B C D E F G B H G H I J K B Q L M N Ñ Nwe Y O P R C Sh T U O V W Z. Ama m n'obi dịkwa unu mma. Anyị agụọla mkpụrụ edemede ndị kwuru nke nwere na asụsụ Igbo. Anyị sị na ha dị 36 akwa ya. Na Bekee nwere English alphabet nke dị 26, nke Igbo dị 36, 36. Ka anyị mụta nke a, buru ya n'obi, were ya hie ụra. Anyị rie ya ka a na-asị na nri mmadụ riri ọ daziri adazi, ka nke a dazie, ka anyị chebara ya echiche. Anyị ga-abịakwa ụbọchị ọzọ ya na vidiyo ọzọ anyị ga-eji abịa.